Hey, hey. Ezenoma myself. The IG. Ezenoma myself. Almost 300. Hey, none. Oh, very him. I wouldn't then know. Hello. OBI EZIOKWU. Oh, but the governor engage you quiet village. How many here? None. I'm going to the yard. I want to guess the putar. Don't guess the putar. Oya bodo bro ndi ru di mmaleze go agba mu mazi ba nwere ego obu ni mu yi eji ego bi eme obu ni mu yi eji ego bi eme gwam no mama ihe ai ga-eji ego we me oburu ihe Igbo kalakanu ụwa to ụwa ibia no ụwa the whole world and celebrate that thing abacha di ihe ona abacha di ihe nwata kiri na ta ihe moje school ejele ezigbo o nwere spices ni imi eji eye spices ya bụ indomie kwa ose o nwere ozo tekiri gị everything ya na pack imadi no indomie imadi na abacha ai ka ha muta je we je mere ano indomie abacha no onye Igbo ruo ya ọ dịghị common mana onye ndị aruo ya ọ maghị m ọ maka nka o nwere ihe onye Igbo na-arụ ma dị akwagolitere otu ma akwagide nke ana m akwagide sef onye ajụ na ọ ya agafe ememe ya fọs gbagikwaruo ya ebe ọ ya eruru ebe ahụ ọ ya bụ African salad akọmbat ya emere ga n'ọnụ Igbo ihe anyị na-enwere ọ bụ ihe adịrị eme anyị na-eme ihe siri ike ọ dị mfe obodo Chukwu fụrụ n'anya obodo na-aba na-atụ ha okwute ha na-apaki okwute a na-atụ ha ịtụ ha okwute oru iji ewere awa foundation ha ewere awụba deki obodo na-aba esi iji ego ha ewere ego ha goro ego na-adị hapi na-ahị ya mmadụ o were ego goro ego wụọ ya mmadụ ọ dị hapi obi aṅụrị akpa ya echọ ka a na ndị abịa a na-eme ibe ifuru onye Igbo na onye Igbo nwere ihe o ji wee nọrọ Igbo jezuru mba ihe mmadụ na-agwa m onye chọrọ ka o megbuo m gwa m hapụ ịbụ onye Igbo ofu ihe ọma Chukwu mere m bụrụ mere m bụrụ onye Igbo o nwere ihe ọzọ ị na-abịa mara ndị mmadụ na-akọ si prepare ebe ihe ndị Igbo be anyị ka o yie ihe surugbo ogiri ka ma gị na kpue ka amagịrị amatuo bee gịnị bụta amagịrị amatuo ọrọ iri ihe na-atọ ụtọ ahụ ọtọ ọrịrịrị mgbe ọja na-eme ọmagịrị na ọ matuola iti ma agwụ a na-complain siribe ogiri hapụ ma gị ka freshman kelee ụmụ nwaanyị na-arụ siribe ogiri hapụ ma gị ka kidney problem and odres nwee ike zuo ike eribe ogiri hapụ ma gị efu na ihe a na-akpọ kansa m ihe ndị ọzọ niile ihe ọbụla na ị nwere onwe gị ọ dị ya ntu a mgbe mbụ Igbo enwecha ihe niile ahụ na-abịa debe ya chọọ esire gị ya na kam food kam bọtụrụ kanụ ka ọ tọọ ya ụtọ n'ọnụ ọ nwaanyị sie nri adịghị ma gị i were mara ma o ma esi nri no mere magi eriri mgbe ahụ a na-akpọ magi white na magi rice ịtụcha ya n'ofe ọ na-atọ ajira moto ọ na-atọ zazazazaza o mechaa mgbe ahụ butere anyị ọkọ ọ nwere ọkọ o butere mgbe ahụ ọka chọrọ m ịma ọkọ a na-abụ ọ na-akọ ebe ọ na-atọ ọka chọrọ m inwe ebe a ka ọ na-akọ ebe a ka dị ọkọ na-akọ ọ na-akọkwa n'ike ọ na-akọ gị n'ike otu anụ ya ịchọọ ịma ọka chọrọ m ijetara m ihe a na-ewu ọ magi ajira moto bute so anyị lachi ego na be anyị ribe nne Igbo no magi no spices ihe niile ifuru anyị ga-esi na-eri nji ya bụ no magi no spices ịchọ iri irie ọ bụrụ na ịchọ iri labanụ anyị nọ be anyị bụ ọ bụ mana eziokwu ọ na-enyere m obi aṅụrị na mgbe ọzọ na ọzọ ya nwanne nwoke okpu ebe na be anyị okpu a ihe ifuru nwee ego iyi echi ọzọ ihe egbu ihe ego gị kwuru togide ogologo ruo obosi ọ bụkwa anyị ka ị na-agwa mana ndị ifuru okpu ya nnukwu ugwu ka ọ bụ na be anyị enwere onye nnukwu ugwu dị egwu ka ọ bụ na be anyị ozuru abụ na okpu a kabara nkacha omea ntụkwasị ebe ọ bụ na apụtara kwere ugwu
n'Ihiala si hol n'ebe mkpu ebe niile ọzọ ọzọ Ihiala anyị so okwu na nzọ ọnwụrụ enwe Igbo nwere mmadụ Igbo nwere mmadụ Igbo nwere men ọ na-eme ka Igbo ka obi dị Igbo mma ebe ọbụla mba onwe ebe ọbụla ị nọ iwe na-anụ onu ya ị ga-enwere ibe obi aṅụrị naanị ọ na-agba gị ibe eziokwu eziokwu a na-akụghị mmiri mmiri abịa n'idi n'ala Igbo nwanne gwa nwanne gị eziokwu gịnị ya bụ ịpụ apụ ijedebe oru ebe ahụ ọkụ otu ihe ndị na-anara ego nwanne ha awara m ọjị n'ụtụ taa ọjị ahụ m wara na ndị niile bụ ndị jiri Igbo akpa ego ndị ji Igbo achụ ego ndị niile riri ihe ndị Igbo wee kwechiri Igbo agụrụ m ya n'ọfọ taa na ndị agha niile na ala ya kpughị ihu n'ala ngụcha ọfa awa ọjị ahụ agba ise ọjị na-ese ahụ ekpudochi iru n'ala so onye rụzie ndị Imo ha cheki onwe ha bịa cheki Anambra cheki ịmara na iji anya akpa ego n'iri ogbugbo gị n'ala anyị were nwa ndị si na ihe ga-adịrị Igbo na mma gọba ọfa agụbago ndị na-esi na ihe adịrị Igbo na mma ka ha gosi na ihe chi dị mma dị nwere ọjị awụ ọpịa ọjị na-ese ahụ apacha iru n'elu o mere na ebe a na otu ala ọ bụ na mbụ onye na-egwu wayo ifuru ebe a anyị na ya nọ kwuo ihe o mezuo ọ bụ na anyị bụ ndị na-egbu ihe anyị fụrụ anyị weta nye anyị kwuchi na mụnwa anyị chọrọ ya na ihe na-ekwu ogwu ya bụ nwa mpụta n'ụzọ kpaa afa m ụzọ aga ya ọ laba alaba ụzọ aga ya o jebe ejebe ụzọ aga ya maka na nka ka anyị na-aka ihe Toles bịa gwa m okwu hello driver irutego so na mma hapụ ga hapụtaba ịmakụ na ibu na anya gbasabeghị tupu mpụta onye bụ igu ga-ewu bịa na weta ihe ka agwọtagode abacha nke a n'aka mmadụ na-atatagodo si weta ya ka agwọtagode abacha nke a ka mmadụ na-atatagodo ka nnukwu ya nwaanyị ya bụ mgba dada all the very, very important. I trust someone. Let somebody come. Connected successfully. Nke a na-eme Bluetooth nke a dị on, don't worry. Lolo. Si bugotara m abacha na ya ka m ga-eji. Somebody ga na-ara me to help me on this, The Bluetooth device is ready to pair. Ndebe anyị chọrọ ka anyị gosi unu o mere egwu nwanne nwaanyị tiri ọsị hapụ indomi si taba abacha na anya ka ịfụ abacha na eni nke anya ana m agwa unu ndị Igbo na ọ bụ na ya etetagbuo ekele dị Chukwu na anyị mụzi anya nke a bụ abacha ma gị na-ezie otu jigbo si wee mee abacha ore nwe iru dị iche ihe ahụ ị ga-enye nwa gị n'ụtụtụ ibi were ya nye nwa gị were ya jebe akwụkwọ isieri ya indomi ngwere ihe kwesịrị ka imere nwa gị asị nwa afọ Igbo nọọ ihe anụnwa ka ha wee tụgharịara anyị ihu ihe a ha were atụgharịara anyị iru wee mezie anyị pụọ na nke a ma bazie na nke ndị oyibo nke bụ flọ nke a bụ flọ mana nke a bụ nke ndị Igbo be anyị abacha the whole Igbo na-eme ihe abacha mana ikwute okwu abacha kpọba Enugu mana o nwere ndị Igbo adịghị ebe abacha ngwere ka nke a si adị ọbịa ịbụ na Igbo nwere ihe ịfụrụ ya na onweghị edi iche ịfụrụ ya nke a bụ ngwongwo eji eme ya ngwongwo eji eme ya emere ya ka o wee anyị anya na ọ dịghịkwa nke artificial nọ n'ime ya n'okiri Igbo na ihe ndị ọzọ ka anyị mee ya bụ n'ihi na anyị chọrọ ka anyị gwọta ya bụ abacha ngo ya ehi nne ya ihe buru imere nwa gị n'ụtụtụ ka irie ya o buru jebe akwụkwọ ma ọ bụ ịkpabịa ya otu a nekwana ya o anyị aghaghịkwara na ịbụọ maka na onye mana ọ bụrụ na ịchọpụta nọ nke a dị na waterproof nọ ya na-ewi ịkọmbat ya nke unu den ebe ọ bụla enwere ike ime abacha ụdị otu a gịnị ga-emezi na ihe dị ka ogiri amaghịdị otu a si mee ogiri kwa ka ogiri nọ ịkwa na ụdị a ebe mmadụ ga-eji ogiri wee na-esi ihe ọ chọrọ iri igori ya dịka magi anyị arapụ magi maka na nke mbụ na magi na-ada amụ magi
na-enye nsogbu n'arụ ọ na-egbu ukwu ọtọ ọrịrịrị ihe magi arụ na ndụ gị ka m na-agwa gị magi anụnwa mgbe eji iriwe magi a ka eji nwee too much of cancer ọ bụrụ na na-eri ogiri kansa ama na-adị stretch mark ụmụ nwaanyị na-enwe ama na-adị ogiri ga-eme ka anya gị na-adịgori very clear maka na ọ na-asa anya mgbe ahụ anyị mara nke a bụ ihe dị mma ka ọ bụ na be anyị maka nke ọbụla dị mma na be anyị anyị edebe ya n'ụsọ chọọ nke ndị ọcha mana ọ dịghị mma adịghị mma Igbo sịrị vice by force na-agwakwana gị agwa iwunu mgbe na-abịa mgbe anyị emecha na-eme ihe onye ọbụla force ị ga-emeriri nke anya abaghịgokwana na ịgba abacha lee ngwongwo ya ka ọ dị kwiviri ogiri dị ya na-ekpo ịfụrụ ya na ọka ngosi unu ihe unu na-amarọ na-enye ebe a jigbo unu na-anụ maka ya ịmara ihe anụ agwa owu onye owu evi ndị ahụ ọ dịkwa na indomi ka ọ dịkwa na nke a otu ahụ ọ dị na indomi ka ọ dịkwa na nke a ekwuru nsị na onye Igbo ọbụla bụ onye Igbo were bịara wee chee echiche chepụta ihe dị mma were kwuo na ya ga-eji ya na-akwado ndị Igbo na mmadụ ọbụla na-eche ihe dị otu a rute ha na obi eziokwu a na anyị ga na-agbasa ihe ọ na-eme n'efu na-adịghị ego ọbụla nke a bụ nkwa nkwere ndị Igbo nye m mmiri nye m bọtụ wọta bito wọta nke gị nọọ nkwa anyị kwere ndị Igbo mụnwa na onwe m kwere Igbo nke a bụrụ nkwa kwụnụ fụrụ ya dona na nnukwu igwe ọkwanye ka a na-agwọ n'ihe anụ mgbe a gwara n'egwu azụ alaala ogiri ka eji na-esi ofe azụ alaala ịfụrụ ya na ọ na-afụ ihe ozuru otu nwa gị si wee gara skuulu na wee rie nri ịfụrụ ya den ọ bụrụ na oriri n'ibu isi okwu na o were rie nke ahụ ndị be ha maara anya ha na-eri nke ndị bebe ọkwụnụfụrụ ya na ya agwọ na ya bụ abacha osiri ọra wan alụmịa na agwọ mụa eze gwọgwọgwọ ọba etikatara onye ogbu ihe onye ogbu amaghị ọ ya ebe n'akwa ka mara na ọ na-enweta pen onye ogbu ya nọrọ ebe ọ na-eme ọba ndị be anyị kwụrụfụrụ ya na akwụnụfụrụ ya Jibo dị oke mkpa ịmana jibo dị oke mkpa jibo dị oke mkpa ọ dị oke mkpa na Igbo Igbo amaka Igbo nwere ihe niile natural organic no magno spices ozugbo okenye na-agwụ ya ụmụaka na-agwụ ya nne nwaanyị ga-agwọ ụmụ agbọghọbịa ga-agwọ ụmụ skuul ga-agwọ ndị yunivasiti ga-agwọ jigbo dị oke mkpa ndị Igbo biko tabanụ jigbo ndị Igbo tabanụ jigbo ma ndị n'obodo oyibo hapụnụ nri a tabanụ jigbo a na-ebuga obodo oyibo ọ ga-eje ebe ọbụla ebe ọbụla international standard onye ọbụla bụ onye Igbo taba jigbo kwadonụ ihe ndị Igbo nnatụ nke a bụ nke anyị nke akwa aka nke a bụ nke anyị Igbo amaka nke a bụ nke anyị anyị kwado ya ihe kwuru ka a na-eme ọ ndị be anyị nwe ya nke a bụ nke anyị ọ bụrụ artificial nke ahụ ịma ka ọ bụ ihe ahụ ịma ọ dịbe nne gị ọ dịbe nna gị nani ya buru and very easy parị ya n'aka ezigbo erimeri ọ na aka dịbịa ka ụlọ fụ ka ọ na-adị ọ na aka dịbịa mmiri Igbo nwere ihe Gbooza nnọọ ije nke a bụ nri ndị Igbo
ihe a emere ya na iji eje chọba mmanụ you can eat it like this ijozie itizie mmanụ ọ bụzi choice mana enyego gị ya ka ọ dị ihe o jiri otu abụ onye ọbụla ga-erinwu ya ma ị na-enwe appetitis oyibo ahụ adọrọ na ya imekwu okwu mmadụ ekwute cholesterol ya ga-eji eme ọdịnusu a na onye ọbụla ga-erinwu ya so mgbada ndị ọbụla chọrọ ime eme weta m ọkụ ka mkpọ iri bitọ ya laga bitọ kwa ibe nnukwu imo kesaịdị imo ewu imo abịa oke anya abanga gwọtagori na efere bịa sada na efere ka ọkụkọ etinye ndị mmadụ n'ọrụ ngwa gwọtakwụzi n'ihe a o mejọrọ emejọ mana ọ bụkwa na ide erikebe ose ị nwere ike iji ofu ọ bụghị na iwu na itinyechela na ncha na mụọ jiri na ama imego na-atụ anya ụsa onye Igbo laikiri ihe ọma gwọta ọzọ Vito renga dị bizi ngwa ndị ewe lọrọ ngwa gwọ ọzọ ma nke a dịtacha ya isilite awakwasị Igbo nwere ihe Igbo nwere ihe Igbo amaka ya abụghị nwa mma gụlụ ji gbaa egwu mma rapụrụ egwu nke na-akpọ ya nwere ike mepe la fọmụ egwu ahụ eziokwu mma rapụrụ egwu ka anyị nwee ike yuzuo dị tọntụ wee mee dị program anyị ga-eme ozugbo mmede dị egwu ozugbo tee ya otu a mena alọlọ biko onye foto na vidiyo m tee ya ọfụma ndị Igbo amaka ama na ọ ga-adị super ka anyị were arụ ọnụ ọ dị program ka mfe iri ya bụgarịgoji m ya ka mfe iri ya tee ya ọzọ ogiri ya dụrụ anyị ya ewere grand ahụ gwa ya n'ime ihe onye ama agwa abacha naturally ya onye mere ihe amụọ ọ maka esi ihe nke atọkwara bụ ụtọ nwanne m abịa ka agwọ ya Zero, 8, 1. The Bluetooth device is connected successfully.
Piano, Chukuolo. Monica, I know they are making a queer. No. Whenever I can, you come to Gab. I don't think I'm going to be a roadside. The video you put in one by Mosier. I have you on your William, but you do the car. Oh, no, they were quite your developer. But you could go, Yemi, the real Zuko. Makana, they were in by him. Yeah, one of them, I put over you on your body and Bamuzuria, not the one. When I look at Roger, almost think that I took a you were a former, I give you a para, I gave an about star. Then they say, but you should gather. You will be quiet, or be had a mamma by Raja Manari. Makana and Gahad in your Haja, Haja, will be angry at Baha, Ego, Metukuaraka, Urella, Maki will be angry and Baja, the will be angry or Makana worry with him when I don't know Yamara or them. When I was go Gabba, because Kibura in the Obushik, in the green dish, in the Gabaka, Kuda, and the Gabaka, Yamaka, I will get a when we were. Yana member what I need. Water and get your shot, Kega, you want him to Pobna. To buy one out of the because Kichapara Modina Gadia Bambaga, Naga, Manari. My man Kaigamana, Giagi, Rukaran Guru Naronka. When I take a coach of Madonna and Biora Pony, Kileke, Burina, Baya, Burina, but no point to control in a Chubuk and the Maranadia, but in Manaya to control in a Winnie Bazon in one Meridice. Oh, Nakana, son of Wayama. Come away, the one of those to Mobo and Morunu Russian Waga, you know, my Afia. Chileke, Bara, Yam Bao, that I am Mamma Bara in him bar. Because you grab the name, Yana, don't go up to Kumere, Magorogo, the Meko, Costa Rica Damba. Only I don't become an area, Yakobi, Stuparia, Ikaka, Bushai. I will go for when I see you, I don't know, Madame Trano, Joe, I don't know, Barano, Bianu Rogi. Ogodoka, Biani Tanoji, you might issue Biani Road, when I was reading, I go over no fire. Had you watch one, oh, boy, you know, go for. That's a long one. That's a long one. Obia, Opona Franca. Okwa papa gi wodo. Ko mo papa igbaji odo, papa ma be woto odo ya be kwa odo igbaji. O be zia. O konda o ko gitu mo o ko do so ibidi me us. O mo ko nko wo ko na gun. Mo na tu ba o ko ge ga ba ja tu ba kute. Mban. E ba adi go ni tu ko ya le tare. Okay, manager Mike there man. From Anambra, Ihiala. I own Ihiala. None. No,
na arụsị ọbụla ara na aka na abụ ka eji egbu ya otu arụsị ara na aka na abụ ka eji egbu ya ka anyị kware bịa nwaanyị jee weta ose na-arụ ya anyị na-arụ hapụ onye aka ọ na-eje mmadụ ma ya pụọ ma meseji otu arụsị ebe a na-enye ose n'aka kedu ose nke agha ya na ala nọ na weta ose debe ya n'ala ụra nke ọzọ ji edebe ngwa ọkpa ọja ngwa were ọjị otu arụsị aha na aka na abụ ka eji abụ ya ogwu ka a kwara ngwa nke iji wurela ọjị nwa m ngwa werekwa ose iti na akpa eji ya mere gị ọjị agha agụkwụ n'ọjị otu na ọka emere gị ọjị n'onye amara ka ịbụ ọnwa m isi ike na ịbịala egwu ọ bụ Ezenoma Onyekwechiyaekwe Ihiala kalịcha dibịa n'ọbụ nya kpọrọ m si mbe tieli ya egwu onye Ezenoma dibịa na-agwọ ọgwụ ya onye ka ọgwụ nwanne m ana m ekene yi egwu ọgwụ ka ị na-agwọ onye Ezenoma okewa nnatu
ogwu igwe evini nwoke na-egwu evi na nwata ife emeli ka eji egwu onye egwu onye omeze nọma ọgwa n'ife onye na-eme ka eji egwu onye egwu a na-egwuru mmadụ na nkịtị ma obodo eze chimuo oyi agwa ele ka eji ama dibịa ma obodo m iwe onye meli ka eji ekwu onye ọ bụ mụ na-ekwu enya abụmogomegbu na m alụsegwa na-agụ ogbe niile ni nwa chimele eze na nwanụ oyi egwu anyị ji eme mmanwụ egwe mmekene ni nwoke ekene nwaanyị n'ebe a na ọ ga-adịlị m Igbo mma na ọbịa ka na-ekpe n'oyi ma ọ nọ n'ụlọ ma ọ nọ n'ezi na ọ ga-adịlị m Igbo mma ọbịa ka na-ekwu n'ọnụ m egwe Ifeọma ga-emeli m Igbo ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ezi ife onye chele nya melonye otu onye siwo mekpele otu ọnwa ka oge siwo menuwe n'ọnụ dibịa ka ọ na-ele n'uwe egwe ọ dị ele n'ọnụ oveke wale m alụsị egwe ka enu anyị na obe eze n'ọma dibịa na-agwọ ọgwụ na mgbe ụkpọlinya arụ obi na-agwụ m egbe dibịa na-agwọ ọgwụ na mgbe ụkpọlụ gị ọgaranya nwere ibe nene oge nwanne ekwu mmadụ ka ọ bịa ọ bụ na Delta steeti ka ọ ji atụla aka ya onye meze nọma na mmekene yi igirige na egwu bịara ibe gị na mmekene yi onye meze nọma adịghị ga na eze nwaanyị nne mmiri na ọ bụ nya bịa kpọọ m egwu wakpọ m ogomegwu na m alụsịkwa na kwa ogbe niile ni ọ sị mụ bịaba Asaba mụ bịa na nke eze nọma nya bụ onye ọma na-atụ eyi n'odogwu na waji n'ọbịa ka ọ ji kpọọ m egwu n'ọbịa ka m ji buru egwu m ebego mba mmiri n'ọbịa ka m ji bịa Delta ọkewe eze nọma ọkewe Ihiala bịa eze nọma nwanne m onye ka ọgwụ n'Ihiala mmadụ ka anyị ji bịa egwu ni ife emeli ka eji egwu onye ya onye ka ọgwụ nwanne m egwe odogwu na-awa ji n'ọbịa ka ọ ji kpọọ m egwu n'ọbịa ka m ji buru egwu bịa n'uwe egwu ana m akpọ eze nọma si anya oke nwa nga ịgbata ozu n'egwu a na ha lụso egwu na-akpọghị oke nwe Ihiala bịa oyi mmadụ ka anyị ji bịa iti egwu n'odogwu na-awa ji nini n'oneme omenala n'ọbịa ka ọ ji wokpo ya egwu bibo onye meli ka eji ekwu onye ọ bụ mụ na-egwu enya ọ na-eme ka mmanwụ mụ na-akpụ ya onye ka ọgwụ n'Ihiala na-egwe ka ene yi eze nọma mmadụ ka anyị ji bịa egwu ma ọ gwa na eze nwaanyị ya kpọlọnụ mmanwụ gwasị mba eti egwu n'ọbịa ka m ji bịa iti egwu n'ibe eze nọma nya bụ oke nwa nwanna tụọ oke nwa nwere ọgwụ owe ego ni oke nwa na Igbo bụ akaliwo oke nwa nna tụ nwanne m egwu asị m Igbo bụ akaliwo oke nwa na mmekene yi oke nwa na-egwu evi na nwa nụnụ yi na-egwu igwu evi egwu ife onye meli ike eji egwu onye ya alụsị egwu ka enne yi emekene nna tụọ oke nwa Igbo bụ akalia garụ alụsị egwu bịara ibe gị na ọbịa ka ndị bịa abịa ka ndị egwu m egwu na odogwu na-awa ji dịka ndị wobulu egwu ọbịaba Asaba abịa m tiela odogwu egwu na nke ọka nwanna to egwe alụsị egwu na-ekpọghị ọgawa nwanwe olu ga-atụ ozu egwu wọsị m utiwe egwu m o bunyelu m ego a na-agwụrụ ọnụ egwe wọsị m utiwe egwu m ana m ekene nwoke ana m ekene nwaanyị n'ebe a na ọ ga-achọ onye ọbụla mmanụ egwe unu kenele m nna tụọ eze nọma n'Ihiala dibịa nwere obi wowe ego onye mmeli ike eji egwu onye eze nọma asị na mma emechi egwu m ka njeze ka m zuo ụlọ egwu ike na mmadụ erike na be eze onye na-eme ka eji egwu onye a na-ekwuru mmadụ na nkịtị oyi eze na mmekene yi onye eze nọma nna m
By side. Yeah, no double at the once I do a Gamalo to give you. I will go back. Ọ̀tẹ̀ bí èdè kú. So, bàbá ìmàkà ọjà ìwé jẹ́ gbogbo rẹ̀. Ọ̀tẹ̀kẹ́ fún mi dọ̀mẹ́rẹ́ yá bí yẹ. Ní ìdòwò ọjà na 7 years yá o. Pàmàrẹ̀ wà kàtà ògùn ẹ̀dẹ̀ ẹ̀bọ̀. Ọ̀nà pàmàrẹ̀ wà mẹ́rin yá. Ẹbí ìgbà mi kúta. Ibi ìgbùgbọ̀ ọjà abẹ́ ìjà ọkọ̀. And mgbe e chere ihe ọjị ọwatebela anyị maka mara ọkpasịrọ ka anyị ma na onye ahụ na aka na-eri na nke oji eze ahụ na-eri na nke oji aka na-eri na nke oji ile anya ebe a ọmụ ọ bụ sọsọ onye ọdụ n'ebe a enwekwa onye ọzọ bụ onye ọdụ n'ebe a nnukwu onye mba fọdụ ama ya mere eji emere ya bụ
Mapula ba baby is in that way. I was good at the milk for it. And I drum Kaiwana beef. But you look why I'm more of so, Malaya, this is a gentleman. Na before now, every Burma Abuja can go out. And I'm going to lecture junior wire. I'm not Easter. And for Easter, like I'm not two and now, every month for now, and any young worker I could work watching. Now, Asaba, body region. The last 2 weeks ago, so I'll go forward and to but whatever. Wow. This is a good job. What I eat and Megalaya, not the movie, in our body to Maga, and then my Ekabo, what I create up for Nicolo. The bull is a body. Not really like in Bega Big Colombia, and Bega Boki, a carry board there. I feel like I need to put body now. Before at least for my 25 years. I'm like I'm running agani who running in agani. Milana Keta, you one who caught when you're in agani. I don't do culture. I didn't know to tell you. It's a huge quarter. I can tell you, Georgia. What I have been out there. I think it's all kind of what I mgbe na anyị nọbụ n'oche ọ wee obere izu anyị gba wee jụọ gị ọja ga-adị one mgbe imepe akpa gị wee fụ ọja sị gị ọja ga-adị one ọ dịghị ka isi n'ọdụ mana nke m ji wee bịa ịnọ kụzi onye n'ọrụ taa and ihe dị n'ụlọ dị hachapụ 11 ọ bụ 11 ndị anyị ji wee bịa tata ọnwa ọrụ a na-arụgasị iche iche enwere ọdị egwu ọdị ụgba nwebe ọdị eji eso mmụọ ndị ya ga-abịa iwe ọja gị ya na-arụ ọdị eji eso mmụọ ndị aba n'ụlọ ezu ike ihe ndị ka na-alụ ndị nọ n'ụlọ ezu ike adị arụ ụfọdụ ile anya na ya bụ ọja ahapụrụ ya na-abụghị ọja m na-eje mba m na-eji ọja wụ ọja ochie were ala gị m na-eji ọja wunye ochie kanshi achara ụmụ uju na Anambra State bịawa ebe a achọrọ m na m were anya niile dị different ọja dị iche iche mana onye mazi ihe onye ị na-aga na nke ịchọ ihe bifo ị gaa anyị select mara ole ị na-ewere mara ole onye ị na-aga na nke ga-ala ọ bụ ihe okpokọta ọja arapụrụ gị onye rapụsịrị onye na ọmụ wara rapụrụ gị ọmụ bụ egwu ọja ebere bụ ka ọ gasị elu gị echi niile ebe ego dọkịta ọ bụrụ lọya chetakwa ọja echi niile ebe okwu injinia cheta ọja ọ ga-adịrị mma ọ ga-abara ya mmadụkwa anya ị na-agụgụ ọdụ na-agụ akwụkwọ your future is bright.
I there for office. I there for office. I come. I come. Wait me there. I come. Alabalaba. Oh wow. Taja barozor. Taja barozor. Ewu abo one leg working. Posh money. Get us a property number that. Also, we Posh money. So we don't support Ihiala. Oh, posh money. Yeah, better one of your moms. Yama can see a comment. Posh money, one them, Dabunde, Nabun, Brabiaka, happy and I come with you. When I come on it, in the top, when I bit off, and I put on the beat. One grab out, Yakereme. Odo na anyo na afuna obo to one nai, but one them working. Only here, Arabai. Ojinka, posh money. Monsieur, posh money. Obo to any maintenance in Obia. I'm not saying your mark, American government on one them mother. Into a city ata, you would have one nona, but where they will take go car. Where I be in Jai. Now on the Branga, Bono, as in Naija Bono. When is the nature of Kaya and a meta in India, Kogabani, you will go to wherever they go to you. Trying. Odo I can and then every here. More money than an Ihiala, more money than you go to see what Tanukia Gadaga were making an house. Your man, the Bebu posh money, money, your man get them go that carry. Makana what an was costing near what I near. And 18 and a whole, and you could have about there, and 18 and over when you could have had the I need a Garaga, again, Yawa behind him, but also I come when I come
si na ọka mma kama mmadụ ji anwụ anwụ ya fuo efuo otu ehi ọ ji anata iwesị mba kama na eji anọ n'aka nwanne gị ka i wee dị shọ nye nwa gbala ahụ ibira tụọ mgbe aha ji a na-agwụ ihe dị iche ga-adị nga ahụ iji adị ụlọ elu rụọ ya ụlọ ala ọha ma eji ebiri n'ime gị ndị ebiri ndụ ndụ nka wee na-asị Igbo niile na-akwụ anyị na ndị na-esonye anyị ebe ọ nwụrụ na-anọ na nwanne anyị nwoke wetakwara na anyị egwu si anyị were na-akwadobe otu o si wee kpụta ya ka ihe ọma ga-eji wee so mmadụ ọbụla na-enwe aṅụrị maka ihe anyị na-eme anyị si ihe ọma so nwoke na-ekesi ya n'ori si ya na afọ si ya na nkwara achụkwu oke abịa mabụ onye nwe ụwa mgbe ndị m na-anọ bụrụ na egwu na-ejigokwa m okechọn akpụ ime egwu ahụ akpịrị na okechọn ofu ụmụaka na-asa abụ na okechọn m ga-ama onye ọba kpụrụ egwu ndabara onwe onwe ya eche na ọmụ ka ọ na-akpụpụrụ ma nna ụlọ ka ọ n'ofu n'anya nụdeme gwagwere m ya ere nga ọfọ ha ntu bịa chọọ na oche bịa na ebe eri ibute oche ama m onye obute gokwa anyị oche chọọ na eluigwe oche dị kedu onye bụ igwu kedu na onye bụ igwu kedu onye bụ igwu aghọta m nke ndebe anyị ndewo dịka onye ajụjụ si wee jụọ m ihe bụ aha m afa m bụ Azubueze nwa eze anọrọ aṅụrụ mmadụ abụ m onye Okohia Ihiala in Ihiala local government. N'otu aka onye ajụjụ ọzọ wee jụọ m kedu ihe anyị na-eme n'ụbọchị taa ere ngwa ha sio na ihe anyị na-eme tara eli a ka nsụwa ya akaba anyị na ihe anyị na-eme tara eli a bụ na obi anyị ahụ anyị wubere n'obodo a na-akpọ Isele Azagba nke dị na ngalaba Delta steeti bụ ebe anyị nọ na ebe onye bi ka ọ na-awachinu nga abụ nga anyị nọ were malite ị na-egosipụta ndị mmadụ ka ndị Igbo nwere ike isi wee bi nakwa ka ndị Igbo na-esi anụ mgbe gboo kpatara o ji bụrụ na ịbịa nga anyị na ihe ọdụ a anyị na-eji ofu ite eri nri anyị na-ejikwa ofu ngaji eri nri werekwa ofu iko na-aṅụ mmiri nakwa mmanya iko anyị anaghị adị bụ nga nọọ iko anyị ji ṅụ mmanya ka ndị ọzọ ji eji wee ṅụkwa mmanya anyị anaghị abụ oke n'ebe a ihe anyị na-eme nga bụ ime ka onye ọbụla mara na Igbo niile ewu otu aka bụ aka ọbụla gị esi na gị n'ala Igbo niile bụ otu ihe maka iyi na Igbo niile bụ otu anyị wee na-anabata ndị Igbo dị iche iche nga wee sị ka anyị malite ị na-echukọba ndị Igbo be anyị ọnụ wee wube ya ebe m dị nso ka ọ wee na-enye m ohere na-agbagbu na-agbapụta n'ihe gbasara ya bụ nchụkọ ọnụ bụ nke bụ na anyị chụkọsịa ya anyị wee nwee iru anyị wee nwekwa ike wee jụwa obi anyị wee jụnaga onye nke ọzọ wee sị mana gịnị ka anyị na-eme taa ewe nkwuo na anyị nọ na awam ji nyanwa bụ NTI TV na-awa ji taa obi eziokwu anyị na-awa ji taa n'ụzọ pụrụ iche anyị wee sị mgbe ọ bụ na Chukwu eme na amara anyị adị ndụ kọọ iji anyị adị ndụ gburu ji a ka Chukwu a ka anyị kenee ya anyị na ụmụnne anyị ya ka anyị ji wee gbaba ndị dị iche iche ndị nọ na Abuja
dịka ụtaba enyi nwoke Agbaza nakwazi Igbo Amaka ha wee bịa nọrịrị m n'ụbọchị nke taa wee na-asịrị ihe ọma ga-emere ndị niile bịara n'obi a. Ọ mere ndị jụrụ kedu ka m si wee kpọkọbazie ụdị ngwuru a na otokwana ha fụdebere ihe dị ka ya ere ngwafa. Ọ bụrụ na ị chọba ịchụ mmụọ ị ga-adị ka mmụọ. Ị na-ekwu anyị bụ signboard na-atụ aka na-ekwu nekwa na ebe bụ mkpọ ọ bụrụ otu nga anyị na-egosi gị mkpọ anyị na-egosi gị obosi na obosi na mkpọ dịdebe ya bụ nke pụtara na anyị na-atụ aka ya na-eje eje maka na onye kwu otu m ga-eche moto ego moto ya na-agala ọnụ mana ị na-eje eje ọ na-ebe ego anyị wee malitegoro ya bụ njem. Ọ bụrụ onye nke nọ n'akụkụ wee sị ka ezi ka m si wee nwechi ike inwe ụbụrụ ịchịkọta ihe ndị a ka m si wee nwee ya bụ na alọ m ụwa fụkwa ụdị ihe dị otu a be nna m fụkwa ka nna m si eme ihe ọdịnala. Mgbe nna ji wee nwụ o nwebeghị onye ga-abụ ọbịa si na be anyị nọọ ihe nna metara ka ọ na-aya nna ya emere ya. Mgbe m ji wee nọba na be anyị wee toruo ha ntu a anyị na-aza na ya daza elu na be nna o nwere nga a na-akpọta afọ eze anụ nwa ṅụrụ mmadụ na be anyị asị nwoke ahụ nwanne m ntụasị ndị be anyị nọ nga ejibe ebe ugwu na-akpọ ha afa nna anyị asị ewu dịkwanị ka nna unu na nna unu abụka ezigbo mmadụ. Ya batara na ajọ mmụọ anyị na-achụ n'isi anyị bụ ajọ mmụọ nke anyị jiri aka anyị wee kota na-amaghị ama nke ụmụaka ọ bụghị nke nna anyị kote. O wee bụrụ na m wubere ebe a wee were anya ahụ nna m jiri wee gaa ụzọ ahụ ụzọ anyị jiri maa mma ụzọ na-enwere mpịtọ maọbụ ụzọ na-enwere mbibi maọbụ ụzọ na-ebutere mkpọrọmasị na anyị bụ ewerezi mba ka m wubekwa ụzọ ahụ nga ka ndị nọ na mba ụwa chefugolu ọdịnala na omenala be anyị ka ha site ebe a wee na-amata na omenala Igbo ama nnanata maka na Igbo amaka maka ihe onye chọrọ ka ọ chọọ m okwu maka onye na-asị kedu challenges ọ chọrọ n'oyibo ihe challenges m na-enwe n'ihe a ihe ịma aka na-enwe na ya bụ onye na-amụ Igbo aka ịmabaghị Igbo aka nwoke na-achọ okwu mgbe ahụ maka na mgbe ọ bụla ị bịara akọjọba Igbo chọba ihe ga-eme ka Igbo ghasaa ịma na imegidebere amụma mbụ n'obi maka ọdịmma ndị Igbo. Amụma mbụ n'obi buru ibu emepụtachawa eme ya ka ọra kama na ịma na a na-agba nnu a na-agbanyekwa mmiri ka nnu ghara ịṅa ma mmiri atọkarịa n'ụtọ ọgwụ ịghọtago. Aji m obere na-apụta n'ihe mbụ n'obi m ga-eme eme mana o site n'ike nke Chukwu kelenu ka aha na ndị ichie na-agụgụrụ m maka na agụchi onye site na ha anyị ga-eruriri ebe anyị kwesịrị iru maka na mmadụ agaghị eruchi ebe niile n'ụwa tupu ọ pụọ n'ebe onye jedebere ọsọ n'aga. O nwere jụrụ m ọ mere ụmụ gị ndị ihe a na-ịghọtago nke amecha na-achọrọ na afọrọ m ga-eme ya. Mgbe nna nọ ọmabuo na ọ na-emeri onwe ya dịka ndụ ọma ọ na-ebi oyibo ogbere ya legasi ịmazi nke idebe. Ọ bụrụ na ụmụ mbịa n'anya ọ bụrụ na ha bụ ụzụ ji ama akpụ ogene ha na-egbe anya n'ọdụ ha ga-akpụtarị sọntịn maka na ha jekwara ya na anyanwa bụ TV ha na-efolo ha ya anụ ihe ndị ọzọ na-ekwu n'ụka ndị ọzọ si ekwu ya bụkwa ihe ndị ọzọ na-eme ihe ndị mmadụ na-ekwu maka nnafa ọ bụzi okere ọrụ rere ha ịma ma ha ga-esonye nwunye maka na abịa ọ nwere ya jụrụ ụmụnne m ndị ọzọ a na-emechakwa otu a iruo na be anyị na be nna m ebe nna m ka dị ntu a nke a dị nke a ka anyị na-enwe ọgbakọ ya bụ ihe eri nji maka onye sị m kedu ihe gbasara eri nji. Ihe eri nji pụtara bụ o soro otu oke emume Igbo nwelu ga-abụ ọ bụrụ na ọ ji abụ na ọkwa mba na-achị n'onu na Igbo niile kwesịrị ị na-erikọta ji ọnụ otu ehi o wee bụrụ nnukwu emume. Ọ bụrụ na Igbo erikọta ji ọnụ otu ehi si nwee ehi e kwuru na Igbo niile na-awa ji. Ọ bụrụ na Igbo niile nọ na ngalaba ụwa niile ebe a sọtụrụ ụwa ji otu ụbọchị ihe a kpọrọ nation ga-ama na onwere tribe a na-akpọ Igbo maka na Igbo kwuo na ha na-awa ji otu ehi Igbo niile na-awa ji otu ehi ejighị n'aka na onweghị mba ụwa agaghị ama na ndị Igbo nwere emume ha na-eme mana ịmara gwara na abịa mee ya ndị eme nke ha iru ọ dịka a ga-asị na ọ bụghị ihe na-emesi ike
mana mgbe na-adịghị anya dịka anyị na-achịkọta Igbo a ga-emecha nwee emume awa nji ndị Igbo niile otu ehi ka ọ ya abụ ka ụwa wee malụ ndị bụ ndị Igbo a maka na ha ata n'ọka ewere mara ọka mara ata onye nke ọzọ wee sị mmụ ka ekwere ka obi dị m maka ndị ga-abịa maọbụ ekpere m isi ndị ga-abịa asị mba afa taa ihe nke adịtara afa jara bụ obi aṅụrị ya bụ nke a kpọrọ pọrịna mana mgbe ọ bụ na maazị agba afa m achọrọ m iji ohere agwa unu na obi dị m ụtọ maka na mgbe m malitere ebe a ngwa gị na ma marọ na ndị Igbo ya abịa ịma na ọ bụ ọmụ kwado ya ama na ha ga-abịa ya bụ obi ụtọ ndị na-esoro ụzọ m na-enye m nakwazi ihe ha na-amụta mụnwa amụrụ na ihe m na-ekwu nwere ihe mmụta dị ya kama na ọha na-agwa m na ha na-amụta ihe ọ na-eme m obi aṅụrị ị na-emewa gị ya n'iru ya ana m asị Chukwu gozie unu ebe ọ bụla unu anọ na Chineke were ihe ọma chọrọ ụlọ ọjị ebe unu anọ na asị Chukwu gozie unu ebe unu anọ na Chukwu gozie ha ebe ha anọ na ma ndị nọ n'ụzọ mba ma ndị nọ nso Chukwu gozie unu ana m ekene unu n'ụzọ pụrụ iche maka agbammbọ unu maka nkwado unu nakwa ụzọ niile dị iche iche o nwere na ndị kpụtara ehi o nwere ndị kpụtara ehu o nwere ndị kpụtara ehu ka nkụ ndị kpụtara ehi ma ndị ikwu na ibe ndị enyi ndị ọgọ achọghị m ka m bịa kpọba mmadụ afa iche ndị kpụtara m ehi na ewu a maka onwe onye chọrọ ka ọ nọ na mgbakasị arụ maọbụ mwute maọbụ onye na-ebe ọgara bụrụ ihe a ji eji akwanye ego mere anyị debere ebe a ebe mmadụ ga-anọ dịka onye nọ na befa ebe ị ga-anọ ịbata ịnọrị akụ ya nọ na be nne na nna ya ọ bụrụ ejụrụ m kedu ka nchekwa dị ebe a si wee dị mgbe ya na nchekwa bụ ihe nzuzo mmadụ kwuru idebe na biya mana na ebe a bụ na onye ọbụla bịara ebe a kpara aka ana na-eji aka ya achụ onwe ya ebe a maka na ihe a bụ obi kwara agwa anaghị akwa nna gwa ọ batara na obi bịa were ihe mana na-esoro ogwu ya otu a ka jidebe nchekwa nke anyị and ọ dịbeghị kwa mmadụ ọbụla batara n'ebe a kpaa agwa na-adịrọ mma arụfọ ha na-abịakwa yọọ maka mmehie ha maka na ụwa ka nọ n'elu ya ị na-amụ nwa gị ị na-amụkwa nwa mmadụ maka na ọnwa mmadụ ji akwa nwa gị na moto ma ọ chọọ ịba bọọsụ ma ndị ọnwa mmadụ ji abakwara nwa nke ọzọ onye bụ moto ọ mmadụ ga-abịa oregbu na onwere ya na ịbịa na-ekwukọ okwu ọ nwekwa ndị nọ n'akụkụ wee sị dịka nkenewo kedu ihe bụ eri nji na maka gbara nafa eri nji ka m kọwalụ eri nji bụ ihe jikọtara Igbo ọnụ Igbo na-eme ndị ọbụla nwere asụsụ a na-agba asụsụ Igbo ndị na-azụ ahịa eke na orie na afọ na nkwọ ọha na-eme eri nji ma ha na-eme ya na Edo ma na-eme ya na Yoruba ma na-eme ya ebe niile ebe ọbụla ekwutere awam ji mana na-ekpọ na ndị Igbo ịma na Igbo bịara gbasaa mba niile ịbịa ebe ha gbasadebere ruo ha na-etu agbụrụ nna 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 ha ebe ha si eturukwu ya ruo emebe omenala ahụ elukwe mgbe a na-eme omenala ahụ bịa fụ na ha na-emekwu ya dịka anyị si eme ya ya bụ obodo ọbụla ịhụrụ nwere afọ na-azụ ori na-azụ eke na-azụ nta n'imuru ka ahịa ara na ụgba na anọ ọba ndị Igbo nwefa ha enwere Igbo na-edebe anyị ndị emenụ ọ nwụrụ ya jụrụ kedu ihe ndị ga-emegasị ebe a taa ihe ga-emegasị ebe a taa bụ nke mbụ bụ na anyị eri ụtara ji anyị eri rice osikapa bụ nke eriri na esibutere ka ndị mmadụ rie mana anyị jee n'ebe anyị ga-anọ na Alabalaba 1 TV field ebe a ga-anọ wee kpọkọba ọra na eze nụ anyị lụọ ebe a anyị eri rice maka ji ka a bịara iri ịghọta anyị ga-aṅụ nkwụ elu nkwụ ọcha siri Enugu steeti bịa si Nsụka wee bịa ya nkwụ ndị Nsụka Enugu Ezike precisely ọdọnga anyị ga-eri ji taa anụ mkpọ anyị ga-ata anụ nke akpọrọ anụ ọhịa ụmụ anụmanụ a anyị ga-ata anụ ọhịa akpọrọ bushmiti ụmụ anụ ọhịa anyị ga-ata ya nke akpọrọ mkpọ anyị ga-enwekwe anyị ga-agba mgba anyị nwere ọka mgba nke a bụ ihe mgba ndị NTI TV nke a bụ mgba a ga-agba unu na-anya n'afọ ya NTI TV ọkwọnụ fụrụ ya nke a bụ mgba Sony ya nụ onye ji azụ iko agba mgba nke sitere n'aka nwanne anyị nwoke bụ ọkamgba Ijele na Edo anyị nwere mgba ihe dị iche iche ga-adị mmanwụ dị iche iche ga-abịa ma ndị si ụga ma ndị si akwa ọkwa ma o nwere mmanwụ si n'ebe dị iche iche ya bụ mmanwụ ndị akaba anyị ga-abịakwa
ụmụnne m ndị Ihiala ana m ekele unu dịka ha si sefere ha ọnụ deemenu ndị unu si akwado NTI TV were ya kpọọ ya na nke a bụ nke unu. Ana m ekele Ihiala hinne. Ihiala local gọọmenti as a whole ha na-esonye na-akwado nke ukwuu. Ana m ekele ndị Imo steeti nnukwu maka na ha mere anyị na agbata obi onye bụ nwanne ya na-akwado ya nwa bụ TV a nke ukwuu. Ana m ekele ndị Abịa maka ha na ndị Imo steeti nọdebelu nso maka iyi ya ndị Abịa steeti ndị Abịa ọkwa ọja nwayọ ndị Abịa steeti nọdebere ndị Imo na anyị nso ọ bịakwara fee ha ndị Abịa niile. Ana m ekele ha maka iso NTI TV. Ha wee nọdebe ndị Enugwu ya nwa bụ ihe ọma wee soro Enugwu maka na ịchọ ọka ịbanye Enugwu. Ekele m ndị Enugwu maka ha kwere ka NTI TV ala azụ n'agbanyeghị ogologo akụkọ na-akọ ka ọra ma ha na-ewepụta ohere lebe akụkọ ahụ ruo ebe o jedebe. Ewere nchọpụta na ha adịghị ene ya n'ọka ọtọ ọhụụ dị iche kama ha na-eme ya ka onye jere ebe a na-amụ akwụkwọ ị ga-enye ya oge ka ha wee mụta ihe ha bụ n'obi bịa maka na akwụkwọ onye nkụzi ọbụla kụziri gị akwụkwọ kwamkwamkwa ma o debe biki ọlaba ịfụ na nkụzi ya agwụla ọla ọ kụzidebere gị mana otu ogologo ọ gbarire gị ihe a na-akpa akpala okwu na ndị ofe na ụda ume. Ana m ekelekwa ndị Ebonyi nọdebere Enugwu na-asị ha deme ihe nne maka na ọ dịka ndị Ebonyi kachasị eso ya. Mmiri anụwa bụ mmiri ndị Ebonyi, mmiri ndị Ọhafịa Agba. Ọ ya kpatara na onye Igbo ọbụla nwere ihe ọ na-atụba ahịa ma nke ọ na-azụba ahịa ọ rụpụtara n'aha be anyị nọ na be anyị wee na-arụ ọrụ. Ekwebiri m n'ebe a na-aga m na-emere onye ahụ ihe oyibo kpọrọ advat ya mgbasa ozi n'efu ka onye ahụ wee nwee ike garuo ebe anyị na-eje maka na Igbo niile bụ ofu. Onye nwe mmiri nke anyị na-ene anya bụ onye Ọhafịa Agba nwanne ngwongwo ọnụ nwanne nwoke rụkwa ebe a emi ọdọ. Onye nwe mmanya nke a kịta bụkwazi onye Imo steeti bụ mmanya ya dọ ebe ya nwe nke anya nwe nke a. O mere mmanya ọzọ nke onye Anambra Fisha 88 ọ na-abịakwa ebe a obere oge tikwuoro ihe ndị ọzọ ndị Igbo be anyị na-eme jikọtara ọnụ ya ka njiwe na-asị onye Igbo mee ka ihe nwanne gị na-eme gagodi ya n'ihu mgbe nwe ribekwara na ị ga-enyebiga anyị yata afọ ya na nwanne m nwaanyị siri ya aja ekene m ekene bụ nwaada ji anụbedi siri ya ekene m ekene kedu ihe na-ewere n'iwe na okene m ekene mma adịghị apị na ọrịa ekene maka ama na onye ekene m otu ehi ekpere m ga-ekpe n'isi ya bụ ka ndị dibịa lụọ ya ndị dibịa ha ala lụọ ya eje nọrọ ebe ụmụnna nọ mgbe ahụ ọ ji agbara egwu ka o kene ụmụnna daalụ li asụ eburu m ụzọ kwesie ya ike ka ọ bụrụ na okenele ọkwa ọja sampe na mpe na ntị nwa m owere ọzọ nwụrụ na ya ajụ ọzọ ọ gwụna na ekwusa mgbakọrọ na m akala ọ bụrụ na ịnụgozi biko na-achọ dị gị mma na-esiri ya nri na-aja ya ike na-etere ya egwu na-eme ka obi dị ya mma Chukwu ga-akwụ gị ụgwọ oji ofele mma ezigbo nwoke na-egezi nwunye ya anya n'ọbụ ọma nwunye karịrị ego nwaanyị bụ ife ọma nwaanyị dị ụtọ ezigbo nwaanyị dị ụtọ ọ bụrụ na ịlụgo nwaanyị na-enete ya anya na-achọ ya mma na-eme ka obi dị ya mma na-echedo ya Chukwu ga na-agọzi
inside that one that is in the car and drink it. Okay. Aux input model. The Bluetooth device is connected successfully. ụfọdụ na-ebu ndị Igbo ịbụ na onye Igbo na-agba agba egwu ifuli Igbo n'anya agba agba egwu nwoke Igbo na-enwe ngabasị ụmụanyị Igbo bụ nsọ ọmalịcha nwaokolo Igbo na-enwe akpụ ụmụ agbọghọ Igbo bụ nsọ asa asa anyị na-aga aga Igbo kwenụ kwenụ Aja busi wala malike je ukonya ande ku mo ana ma o jaja leni le ku da ma wo di go lo bo di ka mo ya o je wa ba Ga ba mo ya o ka mo we ni nwoke o ka yo ọmụ ahụ onye na-afụ maka Igbo EZIOKWU TV ọmụ onye nwa mmadụ ka anyị na-ebi abụ nwa afọ Ikaland abụ m onye akụmazị ụmụọcha edimji wu ihe a ji mmadụ Igbo ịma na aba ahụ akọwa nri lụba ọlụ mewu ihe niile jewu ubi oru ha na Septemba anyị ji wee na harvest egwupụta nri